Listen. 1 minute I'm here. Don't allow me to bring you down here. Maybe I got such a lot here. Don't provoke me here. Don't try it here. You put that in the shit. You put that in the shit. How I Gary? I can see you are not serious. You take a joke here. Can I talk first place, myself? Think I'm playing here with you. MC, good evening, sir. You put that in the shit. You put that in the shit. You put that in the shit. You put your other second one. You peer. What's the name you sir? I told that touch. Ish. Mere shabri na no tunga. Mere shabri na no tunga. Make respect to wigina. Mere put your ginga. It take money when you're getting my house. You don't know respect to me put your ginga. Why wouldn't I love who pull your bianga biagum say when you bunishi? I have put that telephone on. I will put them here. Branga bum say when he bunishi. The phone and I get up again last. I said the last one make go single. Lasso. Tell the knock about wangare. Lasso. When you're ready. What I can cook it. Don't know. What I reverse beer. Am I here with reverse? Am I here with reverse beer? Where are so beer? Hey. Go front to small. What? Go front to small. This girl English, alright. Listen, don't know so get got to hunte. And when I know my family, my marriage, taba. Sir? And when I know Lulu Jero, no taba, when I know Lulu Jero taba. Mba, sir. No, sir. I let you tell you, ye couple taba. I want to see again. Papa, you forget to call like Craggy. Is that for that? 27, sir. What a phone, okay? Jide phone na honaka. Jide phone na honaka. Kweba na honaka. Gene ke na aro. Nna lo Igbo. Gene wo lo Igbo ero ya. Nna lo na Nollywood company. No ne gene. Nollywood. Asa gene ke ero ya. As secretary. Onya wala wetre film ana art ke record o. Onya wo ono ga. Mba na-eso ndị ọga anyị eje movie set. Keep your face straight. Chineke agbagoko. You know which in Hollywood. No, straight. You be straight. Rangai na lewo da sakatra. Na newodo. Unsigite we who got straight no who go ta. No who go ta. You don't not straight. You don't not straight. Yeah, really. Rangai na newood. Chende atre shakina. Rangai na newodo sakatra. Nge gara wura akwụkwọ ahụ nga ahụ nwa na mọnchụarị na patagba ozu ọbụla nwụrụ echide ọ kara gị mma tara nga ịrụ ga na-anọ n'egwu sekretrị ndị atịga movi iwu onye ohi Mbasa iwu onye ebe ọ bụ Anambra steeti ebe na Anambra
Nsugbe. Ebe na Nsugbe. Aba. Ebe na Aba. Si Aba. Nga ọtụrụ nwaanyị mbụ. Mbasa. Ụmụnne gị ọ dị ole? Adị 4. Adị 4. Ije eyi pant. Esa, ana m eyi pant. Enwele fim atara eyipụrụ gị pant n'ime ya. Mba, atụbe m fim. Pant gị opuru epu. Mbasa. Mmadụ oshile pant gị n'imi nwoke ọ nọ n'ụta ya were pant gị shitu n'imi. Mbasa. Pant na-ebu nke a na-aba n'ime ike ka m na-eyikebe. Dem you Chineke agbaghị ọkụ ọgba ọtọ ịgbaghị ọtọ bịa gwa m si na-eyi pant ihe ọhụụ ọwụ pant na-eyi ka ala abalị n'ike nnuzi na pant na-arụ aka n'ike asị gị kpuchie ọnụ gị Chineke agbaghị ọkụ gbara gị gwa m sị pant na-eyi ka ala abalị n'ike ya wụ na ị na-eyi pant ịgbaga na ọtọ na kama ị ga-ere atọ sụtụ kọdụ Raimond nọ ị ga-ere were kọdụ Raimond nọ ka ị nweta anyị ime tere gị ọgụmụ na aka gbara gị gwa m sị pant na-eyi ka ala abalị n'ike. Okay, sir. Nwa agbọghọbịa na-eyi pant chọrọ onye na-amụ na-eyi nke na-amụghị ya aka n'ụta onye ji katapọt eme ọgọ anaghị osiri ike. Mba, ọ dị soft. ị nwere nepụ? Enwere m ọkwụ ọtọ. Ya ọkwara ya agbaghị hem jụrụ gị ma nwere nepụ ka esi m enwere n'ọkwụ njụ gị ma ọkwụ ọtọ Chineke agbaghị ọkụ ọwara ya ihe unu megadịta ọgbọbara gị isi onye ara Ịma na ala kwọtọ agaghị na ndị ụwa bingo nwe ha nwere bịara gaba ịgwa m sọ ọkwụ ọtọ ọwara na-akwụ ọtọ ka ọ nepụ na-akwụ ọtọ ebere ịgwa m sị damis nepụ gị kwụ ọtọ damis adịghị ahụ ị nwere ọ nepụrụ ihe nọ gị n'obi bịara gaba ịgwa m sọ ọkwụ ọtọ agaghị m nwere nepụ gị sọ ọkwụ ọtọ damis ọ nepụrụ ihe juru gị n'ahụ enwe ara nọ gị n'obi atọ gị ege sadị. Okay, sir. Ma ahụ eze gị ahụ ma ahụ eze gị ahụ ma ahụ eze gị agbọghọbịa nwere eze kotompasi ya awụ brown otelego oghere oghe too much. Mbakwa oyelo oye too much. Enyi ọma mere o ji aga stress ka o ji aga akụkụ. Adịmene nakwa ma anya ọma amịrị o. Ị na-ele ya anya? Mba, adịmene ya. Ị na-ele ma mara gị anya mara ma ọ gbaga ka shawa. Ọ na-agba nọma obele. Ele ebe iji mara ọsọ o ji agba nọma Chineke agba ma mere na o ji apụta stress ka ma mere ụmụaka ka o ji aga akụkụ o ji aga na wọl aga left aga right. Amano na agaba nna anụ sound na toilet but amalo m nọ na-aga kwa adịmenene ma nna anụ sound ya. Ị na-akwụ ọtọ anyụ mamịrị? Ọ na-afịa m alụ nna like na ana. Otele na-ele otu mamịrị ya si agaga. After today, ego enyo mamịrị gị lewe anya nga ọ na-aga ma ọ na-aga sere werere ka o ji aga wọlụ by wọlụ laps by laps nna. Okay, sir. Kebi shi na watch anyị? Asaba, Delta State. Mmadụ ọgbaala gị aka ntị mbụ? Ama m last week sef. Onye gbara gị? Mụ na mmadụ na-aba mba ọlụla nwa m. Ele ntị a gbara gị ya? Ntị nke anụma. Ị lụọla ọgụ n'ime ahịa mbụ? Mba ama m alụ ọgụ ike adịrọ m elu ọgụ. Gị na nwaanyị ibe gị ọ ga-eseli okwu maka amụ? Mba. Iji akpa ji otele akpụ? Nna akpụcha ji ike m mgbe ọbụla.
enwela onye ọkụ gbagburule n'ụlọ unu ọkụ gbagbuole mmadụ n'ụlọ unu mbụ mmadụ letrala gị no sir nwabele ya sa anọ m ikwu mmadụ letrala gị mmadụ ole bala m mba anọ m ikwu mmadụ letrala gị oke anyị go mmadụ ịnọ ele nga ha na-atagha gị sa ele ebe ha na-ata gị anọ m ikwu na befa genotype gị blood group gị O positive O plus kpọọ nọmba gị okay sir 070 69530380 Hello. wee gaa kamera ga-eme ma sawa Miss Concord ịzaga Miss Concord nke hookup ka ọ bụ nke gara wee kamera gị Chineke agba gị ọkụ hịa ịbịara nga atụtụrụ Miss Concord azaga Good evening, sir. ka wo te da azaga Miss Concord ọ gịnị mere gị Miss Concord ọwụ hookup ọwụ nge na-aga akwụ ele ihe mere gị Miss Concord Chineke agba gị ọkụ bilie ọtọ la azụ tọnọ bilie ọtọ la azụ tọdọ akwa bịara iwe di la azụ ilubedide mawala akwa ka ị ga-eji ukwu akwa magbuo the man alụbeghị alụ jọsọ ịbịara iwe di iwerele ukwu akwa machicha nga niile iwerele ukwu akwa marịa onwe ka ewe onye bịazi ịlụ gị ị ga-eji ukwu akwa chere maghị katio ịbịara eyeli ọsịsọ ijili ukwu akwa nnọọ mmadụ asacha onwe lubedi azaga Miss Concord were ukwu akwa ma nga niile oke aha na-egbu nwa nkịta